In 2013, Right Honorable Ilabchi Aniagu, member, House of Assembly, representing Kano West Local Government Area of Enugu State, Chairman, House Committee on Local Government and Insect Matters, Division Bearer, a man with a good heart, made a call to the unification of the people through culture. Right here in Akegbe UGWU in Okunano, Kano West Local Government Area of Enugu State. Right from 2013 to 2017, this has gone to be a great event in the heart of the people and in the land of Akegbe UGWU in Okunano. This call for a standardized cultural life, its beauty, fun, and togetherness to the people within and outside the country. The great event of cultural display in Akegbe UGWU holds on 2nd January of every year, right from 2013. As the event has always been graced with honorable dignitaries, friends, members of the communities, both home and abroad, each year with mass return. The event involves the 5 villages of Akegbe with their display of masquerade dance of different groups, Okanga, Awoka, and the masquerade Omebe display, Ijele, Egugu, Inyaboko, Onuku, Mawukore, Okpokpa, Ugudike, Atuedu, Udele, and lots more. It has been a great and wonderful event each year. Because of its peaceful nature, fun, and togetherness, it attracted the attention of His Excellency, Right Honorable Ifeanyi Lawrence Ugwuanyi Gburugburu, the Executive Governor of Enugu State. His presence in the occasion brought more love, security, and the people's hearts were merry. Akegbe UGWU community is made up of Okwo, Obaru, Ataku, Amagu, and Omatubuoma village. With joy in their hearts, they all contributed to the success of this great cultural event in the land of Akegbe UGWU. Out of the fact of the sponsors, we have the committee members headed by Honorable Uwezuoke Sinkodo, Chairman, Honorable Peter Okechukwu, Secretary, and other members of the committee. Right here in Akegbe UGWU, this is Ekaba Square, the great center of Akegbe UGWU. As people troops in their numbers, the hero stand, which every year the Nigerian Brewery of Hero has been one of the great supporters of this great event. Qualify you win you no better right. What you have to bomb Nakawike, you are former deeper price when now 950 naira bad and 200. What's that? Who come? Ukamunuma nanga kanda mesi bagoshi. Iya. Amaro yenego. Dona na potamungawa tinima. Obe dora potamungawa ebetara.
baba. Anuman. Imano pomo njaja mano pomo dimonaka. Apamo kere keba ena sira. Orlando ba ena sira. Orlando. Muduma toruka muduma toruka. Orlando. Okanga Cheruno. Dumero. Okay. About to have a top, sir. Now, who are Governor Yabion? Opankuya. Wokaje Iwo Kebu. Wokaje Iwo Kebu. Onumaya the governor. Or if you know the who number one in Can West. No, on the back of okay. I got another governor. You will come down. Right on the if I buy, you okay, you will in that cable. Now, then, Maka eletro hakito amara mo kama kofala igo no bia chashiwa yite oge bu Buhari we bia ona wona ani ona ekene ife IG oga dran ma diko buruburu dikuru bia ni buruburu obe jimo to ya yo sama very good friend. So very good friend. Ebiko, I get your national anthem. We must sing national anthem. Let's sing the national anthem.
Enugu State kwenu. Nigeria kwenu. Akegbe UGWU kwenu. Biko anyị ga-eburu ọjị MC biko obodo bịa ga eburu ọjị buje gọvanọ anyị. Wala ọjị A1 His Highness Igwe Eze Chikwado Ikerike na-abụrụ ọjị Ikerike Nkanu West Local Government Chairman Afamokereke. Okay, say memo. Okay. What is what's the role of Hodge? I know the role guy was a guy where go. What can on? Oh, man, a boy, it's a man of Hodge. I can render that buy. I can go off Enugu State. Don't need to tell you why. I should Chineke. He should take here to a girl and go on. I got to canka. What's up on my ass, yo? I got Enugu State. Go on, I have a dollar. Enugu, Udo, Amara. You're not to Enugu State. Development. And all got to Tana. But I is a walk and I That is a one can that is a one can I should check a spot down and out. All got to work in matter why I'm oh, man, I'll be here to be able to work. And all my children, how can I get you? I should check here. I am the I get in I am the I get a woman. Was all my in the government. Gozo mwanyine ndekana tozo. Gozo mwanyine ndena azalja. Ndena aroro ibo. Ebo yobuna ndena aroro eka. Ndena aga school. Asu efe rute. Oga adara hamma. Oji abo oji udo na oji ndo. Oji igba ndo. Oga adara ya ma iga tata na tata wiki. Tata amara. Tata udo. Na Christ buwe na ayi. Anyị ga-ebido ugbu a wee na-akpọliteche mmanwụ dị iche iche ka ha ga na-eji abịa n'ọgbọ ha bịakwa ha abịa gosi ihe eji mara ha anụmanụ awụka masquerade bika see repeat it if you know you are a woman and you are pregnant please don't look at this very masquerade to buy quitting from your husband's house. And man, Bikaga will pandu goji. Biko, Mawabu Namaga for Bendi Wojakuro. Biko, Mawabu Namago, that's Honorable Sarija, Opa Coach died and Abu Nobia. Ever come and die in the governor. Yeah. Profession Abu Akegbe and you tell that
Lewono he biara ebe mmemme na mmemme mana nketa furu iche inekwe ehunu ya anyị na-akịshịta n'ụwa bụ omenala ndị Akegbe ugwu ọbịa anyị na-akịshịta ọbịa ijikwu ọha na akpa ama jidu n'ọwa ma ndị bụ ndị Akegbe ma ndị na-abụọ ndị Akegbe bụ ndị na-awakwara na Akegbe na-eme ihe ma ụmụ nwaada anyị ma ndị anọfụrụ anọfụ na-ejirịta n'ụwa bịa hụ ndị be ha so na ọ bụ ihe anyị na-emeta n'ụwa bụ ọdịnala aji mara Akegbe ugwu inekwe ya ịhụ na ma dị iche iche gbachara n'ọwa maka ị na-ehụ na Akegbe ugwu ka bụ ndị dowere ọdịnala ha ka ọ ji dị mmanụ mgbe izizi ma dị iche iche gbamara mgbe ochie ị na-ewe ya hụ na ọgbarịta ihe dịka eyima ewerewa ndị ọ bụ n'oruwe 10 afọ na mbụ ha ka na-ahụ na eyima mana ọgbarịta n'ụwa atịedu ewere ndị na-ama ama na-eke atịedu mana ọgbarịta ndị mgbe ọ gbara ụmụ anyị nchi ha mgbe chụwa na ka aja achụ atịedu na agha nkwu okwe ka ihe anyị mere taa nwa ha ịmara na anaghị ana mgbe omewa nkenke na ihe ndị na the sole sponsor onye bushite isi sekpe nchinie nwa a na-eme bụ Right Honorable Ile Abuchi Anaego mana ewechekwara ụmụ anyị ọzọ na wee chara aka dịka nwanne nwoke bụ Omerọra ọnụ wee kwee aka ewekwara nwanne anyị nwoke bụ onye ụmụ ọkwụọ a na-eke eji achọ Japan wee mara ọ na-awa ekwe aka ewekwara ndị ọ bụ na achịrị onye na-ewekwu ụgbọ aka owe ụgbọ ọnụ ewere ndị na-atịta ezigbo atụmatụ anyị na onwe anyị bụ ndị na-atị mana anyị ntị ya iji ọkpa maka na ọ bụrụ na ewetere ya bụ ego a ji eme ihe n'ụwa eweghe ndị tukwuru kpakọta nkata ọnụ ndị ka a ji mekwe mbana eme mbana ịma na ọ gara enye nsogbu dịka nwanne anyị nwoke bụ ihe kwumere okwu
bụ injinia Uchenna Ugwu o so na isi sekpu nchi ka a ji mekwa ihe n'ụwa ụmụ anyị anata na-erie ya hụ na ọdịnala anyị ka ọ jide mụ na onwe mbụ na ode akwụkwọ since ebidoro ihe nwa anyị na-eme kemgbe a ji bido nke a ji mewa nke agba ọhụụ a na-eme na baina mbụ nke ọnwa Jenụwarị ọ bụ m ka bụ sekretarị oketa nwa na amaghị m maka echine so na ọ bụ ebe ka ọ kachi deta n'ụwa Akegbe mkpe Akegbe uhere fụkwara ụha ịma na abịara mewezio autonomous community so anyị na-agụzi ebe anyị autonomous community and aga m agịrị ka ọ shide maka ọ na-akarị mma ịtụfụkọwa nkịta ekpere egụchie ya ọ bụghị isi na Akegbe dị mkpa isii ma ọ bụ na Akegbe dị mkpa ise anyị were ụmụ ọkwụwọ and igwe ha bịara n'ọwa anyị were ameg anyị were atakwu anyị were obeghị anyị wekwere ụmụ etebe ọ bụ ebe ọ shide ọ bụwa mkpa ise n'ụwa bụ ihe igwe ha bịara ewechikwara obodo ọzọ nnọkọtachara ọnụ wee ohu igwe dịka ama Igbo ewekwere ugwu na ala mana ndị owe nọ ọnda ha nọ n'okpuru ohu igwe ọ bụ ebe njikọgodi ise mana agụwakwa ya ka achịcha mpaghara ka Akegbe chede ịhụ na akarịrị ise mana ọ bụ igwe ise bụ ihe were na Akegbe Ugwu ka a kachi wee mee autonomous community so na ọyịwa bụ mkpa anyị ka were ha yi obodo m aghịrị inekwe me ya gị na onwe ya mana agbanyeghị na ụgụrụ jijewe ọnụ anyị eme ka ọ ji kpe obodo m aghịrị ama m chekwuru ya obodo ka ọ jide m maka ewere ụmụnne m ta na-ada anatama mana ka a ji kwekwu oke ọchọ nwa ha eji ebe ha ji gbara mgbe isi anata ka Abakiri okebe anyị dị and obu aghịrị dị ha onye BP na-eme bịara n'ọwa vukwena mara na-ewere onye ọbụgo ya ara ma na-ewere ihe ọzọ ofu n'obu maka na ịbịakwa n'ọwa kiriche mba dịka m ewerewa ihe na-ememe m n'obu ma na-ekirichere m ihe taa nwa maka a na-eche na ihe mgbafu ka akpaka nke m fụrụ nwa na ọ bụ amaghị m ka ọ shide unu n'owu unu so obodo m aghịrị n'ihe anyị mere taa n'ụwa ọkwa dịpụta m na dịka amaghị m ka m ga-esi wee kọwa ekpere m na-ekpe dịchanụ dabam ekpere nke izu na-ejere onye bụ onye ndị na-ewefute ego a ji eme ihe maka na ọ bụrụ na ụfọdụ wechara ego na Akegbe mana ha na-ewefute ha eji sponsọ oyie ka eme ka ọ chọọ nwa ka oyie ihe ewechere plans anyị were anyị ga na-wefteche n'ihe a na-eme na kọlchọ ọ bụrụ sọsọ ma bụ ihe bụ kọlchọ nwanne anyị nwoke kumeri chịrị na-ewechere dịka ikechi ụdị nri a na-eri na be anyị a na-agba mgba mgbe ochie a gara na-agba mgba n'ọwa ihe nwabụchi ihe a gara na-eme so ekpere na-ekpe bụ ka ndị were ego be anyị kwesịrị ịdị na-atinye ego nke ọchọ nwa ka ọ dịka nke ibe anyị Chineke ka metụta ha aka n'obi yekwuo ha dị ego yekwu ndị ọzọ were obi ihe aka na ka ọchọ nwa ka na-eweta den onye bụ onye na-sponsọ since ebidoro sọsọ ebe ukwu ihe na-agba mbọ o were ego ọ ga na-eji eri ya na ezinụlọ ya eme na ụmụ Akegbe nnatakwa bụ right honorable Ilabụcha na ego na ụmụ Akegbe nnatakwa ya were ebe ha gbakọwara ka ụmụnne ha kwụ ndị ha ka na-ahụ ma a na Chineke nna ekpe o ji na-ewepụta ego o ji na sponsọ ihe nwa anyị na-eme ya tinyere ya mmaji kwuru mmaji n'aha Jizọs den anyị na onwe anyị bụ ihe na plan ya yekwu anyị amamihe anyị ga-eji wee na-eme owe Okeke awọbụkwa nwoke ahụ awọbụkwa Okeke ọ bụ ibe n'ibe sara eji ihe Okeke na-amaghakwa oke ahụ amara ihe a na-eme bụ na enweghị onye zuru oke ọ bụ achị na anyị kọta mamịrị ọnụ ọgba ụhụ ekpere na-ekpe ka onye anyị amamihe ndị bụ ndị bara kirie ka ha na-anọ udo na-enweghị nsogbu ọbụla unu bụ ndị oyoyo Chineke enyekwa unu ọrụ ebe unu ga na-eji arịtakwu ego nke unu maka ọ bụ a na-arịta ama nwanne gị bụ onye nwa bụ ihe nọ n'ọwa na-evidio ihe nwa anyị enye na-eheta nke bụ iji spirit iji mmụọ n'ibu onye Akegbe Ugwu wee shi na ị ga-abịa vidio ihe ndị Akegbe Ugwu na-eme ọ ga-adịrị mma n'aha Jizọs ekpere na-ekpe bụ ndị niile bịa n'ọwa Chineke mee ya nke ọ chọọ nwa anyị mere ka ọ bụrụ ihe ọma dịrị onye ọbụla ọ bụ ebe ekpere na-ekpe so nke ahụ ọzọ ka anyị ndị ekpe na ekpere the nwoke mere nwannechi achị ya kakwara ihu ya mma ana m arịọ Chineke nke ahụ ọzọ kakwara nke ahụwa maka na anyị ahụcha ọwa ebe anyị jere mperi na ụmụ ihe ụfọdụ anyị ga-atinyecha ka medochie ya so mgbe anyị ga-emedokwe mgbe ị bịakwanụ nke ahụ ọzọ ịhụ na ihe dị iche ga-adị and anyị mana Chineke ga-enyere anyị aka ihe dị iche adị enwa mbụ ọnọrọ bụ Okechukwu Igwe na-agụ Peter
na-ada anwụ anwụ. In 2018, here once again at same venue, the center of Akegbe UGWU in Okonano, Kano West Local Government Area, Enugu State. This great cultural festival from the federal level was honored by the presidential spokesman Honorable Femi Adesina, Speaker Enugu State House of Assembly Edward Obosi, and our numerous friends, sisters and brothers both home and abroad. The celebration in 2018 was even more greater as it marked the first appearance of a great masquerade, Ugudike of Ubaru Akegbe, to the ground of this great event, cultural festival. Culture, our pride. It helps to entice people. It helps to activate the joy in our people. Yes, sir. Mangona Mumaya Tumakusha Kuchi. Tumakusha Kuchi. I will learn a Poma Kori. Ma Aiji is over. We want to welcome in our midst. There's a good Shima of the government Mary, Ikechukwu Okewa, the rich. However, we are most welcome. We are most welcome. We want to accompany him, our own in-law, on another wife. Yes, on our one name with Jesus. Makasina, I just want to tell you, we will be not there. We want to differentiate between the and the airwalk. A subsidiary of Economic Global Services, Nigeria Limited, for welcoming our governor, Makoni Easy. Makoni but our governor, Anabata Bondi and Esu. So, please, His Excellency, our successful governor of the state. Yes, sir. That is the arrival of His Excellency, Right Honorable Ifeanyi Ugwuari,
leadership. That shows a lot of community service. That shows a lot of understanding. It is not easy. We want to appreciate His Excellency. Dynamic and reliable governor of the state. The gurus, Ashazuma, government now. Asia, you are most welcome. Thank you, thank you, thank you, thank you. And because I know a lot of time, the dynamic and ever serious governor of Enugu State, Right Honorable, if I took my own mistake, if I took yes, yes. Please, ladies and gentlemen, please, I pray just to know that we have in our midst the able, dynamic, and zealous governor, Right Honorable Ifeanyi UGWU, the executive governor of Enugu. Nigeria. Please, on that note, we want to take an opening prayer. Despite that what we are doing is something that has to do with culture, but we want to give reverence to God Almighty because He has fashioned it in heaven. So please, we want to take an opening prayer, and I want to give this microphone to our brother and his executive chairman of Jesus. Onye ezi omume kwesịrị ntụkwasị obi, anyị ekele gị, anyị asọpụrụ gị n'ihi na ị dị mma. Anyị na-ekele gị maka ụbọchị nke taata, kelee gị maka ndụ na isi ike gị nyere anyị, kelekwazị gị Chineke maka Enugu steeti, kelee gị maka ezigbo gọvanọ Right Honorable Ifeanyi UGWU gidere chọọ Enugu steeti mma. Chineke, anyị na-ekele gị maka arọ ọkụ ibubatara ya, ma wee na-arara ndụ anyị ihe niile gbasara anyị tinye gị n'aka, wee wetara mmemme nke a na-eme n'ụbọchị nke taata n'obodo Akegbe UGWU tinye gị n'aka. Chineke, biko ya chịrị anyị isi ihe niile a ga-eme taata gaa ọfụma. N'ikpeazụ, otuto na nsọpụrụ ga-abụ nke gị. Ihe ndị a na ndị ọzọ ka ya kpere kwere na ịzawa anyị n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Biko anyị na-ekele the executive chairman of Commonwealth for that wonderful opening prayer. Please, I want to call the SSA to His Excellency, the executive governor of Enugu State, in the person of the Honorable Shinkodo. Please, if there's anything like cola made for this occasion, please, could you watch it? So because all of the Honorable Obodo, every all His Royal Majesty, Oji, I get ready with a Koku, where the AU1, Maka Emuji. Akegbe UGWU. Bukori ọbụna deri ju na ọjị bịara
ọjị bụ ndị Igbo ji anabata onye dabịa echegoro anyị ọjị bụko MC bụrụ ọjị a jiri gọvanọ anyị ka o were owu ọjị were owu ọjị ya onye ji from presidency ka ọ bụrụ nke President of Nigeria were ofu ọjị ya were Executive Chairman Kano West Local Government were ofu ọjị ya a jikọrọ obodo na-eri ya ọ nọrọ bụ iri abụcha na ego ọ bụ eme na ihe a na-eme taa ebule na-agbara anyị n'ihi agbara anyị Krismas ya igwe arụsị ya agwa onye ụmụ akwụkwọ na were ọjị nke onye ụka were ọjị igwe nna m na-eme onye atapụ nwere m nke m igwe ọjị ugwu were ọjị onye ụmụ atụ wepụtara igwe okechukwu obodo Rojelu m yeriko ọha ihe ọnụọmụrụ oke nwa ọnụ na-aya anyị na-ekele ka iji nweta akebe be anyị ka ị na-agba n'ihe anyị chọrọ ga-adịrị mma na nkwa anyị na-ekweghị bụ mmadụ iche mmadụ ha chere akụ ọkawuo ya mma ha na-eche ya ọzọ gburugburu ihe na-emere anyị gochi na anyị na-adịrị mma a maara m tupu bụrụ gọvanọ eme elekshọn na ọ bụ na ana akebe ka ị gbara ọkpa uche anyị dị ha si na ọ ga-adịrị mma nkwa anyị na-ekweghị iji gosi oge nkwado ị na-akwado n'ịhụrụ anyị hụrụ n'ebe nwaanyị nwoke na ọbụla abụcha na ego na Orlando na Sintoro bụ na breeki anyị niile ewebe n'aka abụsị ndị ọghọta anyị breeki anyị niile ewebe n'aka abụsị jere ahụ ya si na-eme ọfụma negoro nke ime ewe na first tenure na ya bụziri ịbata na second tenure ha na Chineke nna every marriage I was very proud of you. Ọ̀hún náà bẹ́sẹ̀
ijere ndị anaghị ana-esoche egungun ndị ọtakụ ha niile pụta n'ọgbọ in the masquerade of justice in a well balance. If you are tested and you are not tested, you respect them with a sword. So now in the masquerade of justice, all that you have to say now. Abiko, mani na chike kupalo zubo. Ayawa wakari umekari. Ayawa wakari umekari. Mani na
Please, His Excellency, to take a leave so that we can continue. Yes. And please, can we keep calm so that we take our national anthem? So that His Excellency will take a leave. na-eme bụ na Akegbe UGWU niile ga-ezoro teta n'ụwa ruo abalị nke abụọ n'ọnwa Jenụwarị niile n'ahọ a na-eme n'ahọ niile adị na-eyi hụ nta n'ụwa bụ abalị nke abụọ anyị jiri eme ọ bụ ebe Akegbe UGWU niile ndị enyi ha ndị ikwu ha makọwara n'ọwa na-agụchi omenala ha ọ bụ omenala ọbụ ya na-agụchita n'ọwa okuru m ọcha maka na ọ bụ mwa bụ ode akwụkwọ ihe gbasara kọlchọ omenala nwaanyị na nwaka anyị si ahazi ya dị ọganizing kọmitii ebe ndị na-achịkọta kọlchọ na Akegbe UGWU ahịa ọ bụ mbụ onye ode akwụkwọ ya o budu m aha gị maka na enweghị eji ụka anyị nere ime ya ndị bịa n'ọwa mmadụ niile na-ewu obi agha e nwere obodo ọ dịgboro mmadụ niile anacha mana ị na-eyi hụ mmadụ niile na-ewu obi agha ndị ka na-ahụ mana ha ahụ ise ahụ isii akarịtanụwa anyị na-ahụ ha anyị na ha na-abụ akara so obi butere n'agha inekwe eme ihe hụ na adị nke anyị mere nwa oriowa ahụ ise na-ahụ n'ụwa ọ bụ ahụ ise bụ nke and you Akegbe bụ ihe niile ọ bụ nwanne anyị nwoke bụ right honorable ihe na-representing Kano West Enugu State House of Assembly ọ bụ ebe isi sepụ nchi ọ bụ ebidoro n'izizi ọ bụ emere nke abụọ mee nke atọ mee nke anọ ọkwụwa nke anyị na ọta ọ bụ enyi nwoke ego ya were kwado ihe nwa anyị na-eme a na-ewechere ndị ọzọ ndị awụ eche ka na-ejekwa mana ọ bụ ya nchi ọ bụ ebe isi na-echiche dawa ọcha anata ọ dị mma ihe bụ ihe anyị na-emepụta gbasara ya ịhụnanya ya anyị a na-ejikọta ụwa anyị ọnụ maka ị na-ihe nwa a na-eme ọ bụ the five autonomous community obodo nọchara ụwa ha dị ise na Akegbe UGWU ihe ndị abịa nna adị na-eya achụ nwa ọgwụgwọ bịa obe ehu bịa atapụ bịa umetebe amebi ụbịa adịbe adị a na-emebi ya ọ na-akpọta anyị na-ebe agha mere na-ekpe anyị bụ ndị adịghị ọcha ka anyị were ezigbo na-esowa n'anyị nwa n'anyị na-eya ndị eyi anyị na-eya okere mmadụ ka ọ ga-esi ihe nwa na-eka ma ọ ga-esi ebe obodo anyị bụ Akegbe UGWU aka ya aka ihe anyị na-adị na-eme kwa every second January of every year anyị emegara ọrụ for 6 years afọ isii ndị successful by his grace so ihe ndị na nna anyị na-eme ọnya ka anyị siri ka anyị ụtọ na nhapụ na isi ka anyị bidokwe were akpụkọta ndị be anyị ọnụ maka ọcha Krismas ụta ụmụaka afọ ha bịara kwurie omenala nna ha na-emebu so
kazi dị iche iche a na-achị ụmụaka anyị na-arịọkwa Chukwu ka ọ bụrụ ntọ na ga-adị anyị dochagodu nawa ka mmekesa anyị na-azụ marụ na ọtọrọ na akwa were na-eme ka obodo na-adịkọta ọnụ nwee unit kọkọta obodo akebe niile ọnụ so yawa ọdọọwa afọ anyị ịlabụcha brain behind the eye ọ na-atọ onwe ya n'afọ ewu mmanya na anụ na ihe ndị ọzọ na ọ ga-eji ego mee ka ọ na-eweta ego maka ọ na-etinyekwa ije ụkwụ na-etinye taịm ya soro anya na-eme miti ka ọ ga-esi ka ọ dị ma nke ọ ga-abụ eweta ego onye mana ego a na-eje ije iweta ego akpọtụkọta isi ọnụ were mee ya ọ bụrụ eflọ mana ọ na-enyere anyị aka ọ na onye chairman na kọmitii agbakọ mbọ ike enwere nweta eti ije ụkwụ na-akụkọta ndị be anyị ọnụ ka m wefuru ihe anyị na-eme na-aga ọfụma ndị kọmitii ma anyị na-arụ ọrụ ọfụma na-arụkọ ọrụ ka ụmụnne webụrụ onye ha na-enye m nso enwere onye na-eme ka eweta ihe were tinye na akpa nọ ka ọ bụrụ na obodo dị n'udo. Anyị na-eme tata bụ Akegbe Cultural Day a na-eme na 2nd of January of every year. Ya bụ na-eme taa obi dị m ụtọ ana m ekele Chineke n'ụzọ pụrụ iche maka na anyị emeghị ya n'udo onye n'ụlọ ọgụ na-egwu anyị efu na otebe aka gọvanọ ebe anawa ma Femi Adesina bụ SSA to the president of media and publicity Anchasheba and speaker of the General Assembly the government chairman Anchasheba and so ya bụ obi ọcha na emere n'udo tata onye bụ na ha na-akpa n'udo sa anyị na-ekele Chineke n'ụzọ pụrụ iche ya anyị na-eme tata ụzọ pụrụ iche bụ His Excellency the Governor of Enugu State Ifeanyi Ugwuanyi #1 supporter of this event. So Akegbe UGWU is very grateful. Ekene ya n'ụzọ pụrụ iche na-agwa ọkpụkpọ na anyị na-akwanye ya n'ụzọ pụrụ iche na 2019 ọ ga-afụta result. So ụjọ ya bụ #1 ma speak in the assembly ma ndị Igbo Akegbe UGWU ma ndị gọọmenti chairman anyị bụ nke onwe ha dị Ikechukwu ndị adịghị bụ ndị mere nyere aka famili anyị bụ ga-afụta. So ana m ekenekwa Akegbe UGWU niile ma nwoke ma nwaanyị ma ndị ọkụ na anọ dị n'ebe anyị. So adịmasịa ka Chineke gozie onye ọbụla nwekwa arịrịọ ekpere bụ ka ọganihu bịakwute anyị na-anyọkwa for unity maka na ewu na-ewefu ịdị n'otu ihe anyị mere amanwụ isi. So ana m achị aka anyị dị n'udo na-anyọkwa Chineke ihe mmadụ na-eme n'obodo ọzọ kwa ego na Akegbe UGWU. Now in 2019, it was even greater and the celebration was even more than expectation. The love and the peace the people have gained from this cultural display have brought the people together so much. Friends from different parts of the country, even the people that have not been in the community for a very long time, that heard about this great cultural display even came home. Once again, the people, full with love, joy and gladness in their heart, welcome His Excellency as he has always been with us in this great cultural display from 2014 even up to this great year 2019. Because of his great support to the uniting and peace of the people through culture, the good people of Akegbe UGWU, with joy in their hearts, pledged their full support through voting on the upcoming governorship election 2019.
mbụ His Royal Highness Igwe Okechukwu nwe obodo atụbọma nke abụọ ife aka ndụ bụ ihe eji mara m chi were iwu ihe ka ndụ ya na be Akegbe ugwu Akegbe Ogwugwu eze taa bụ oke ụbọchị ụmụ agha Akegbe eduru n'afọ ole na ole gara gbakọba ka e were ememe a ga na-eji echeta njikọba Akegbe. Mmemme m bụ omenala ime mmanwụ nwa abụghị ihe ọjọọ na ọ bụ ndị ụfọdụ jebere na-eje ụka bụ eche na mmanwụ bụ ihe ọjọọ ma bụ ihe nkiri a na-eme mmadụ na ụkwụ emere ema ndị mmadụ abụtago ebe ọ ga-ekiri mmanwụ mana Akegbe merejiri nke nụla ọnụma ise dị na Akegbe ụmụ etobọma amego atakwu ọkwụọ na obe ha niile ji ndị ọbụla nwere mmanwụ ha na-eme na be mana nke a na-eme taa n'ụwa bụ ka a chịkọba mmadụ niile na mmanwụ dịbe ha niile na nchịkọba ka ndị ụwa bịa hụrụ ọ bụrụ ihe ha were a na-eme na ebe Akegbe na-ewe mgbakọba a na-eke eke agba ebe mbụ ebe echiche ebe jikọrọ Akegbe a na-enwe nzukọ mmanwụ ma a na-eme ndị ụwa ma ndị Igbo ma ndị na-abụ na eke obikara gwara nnukwu echiche ebe dị iche iche nke bụ na aka na-achị Enugu steeti bụ His Royal Highness that's His Excellency Ifeanyi Chukwu Ugwuanyi gburugburu emere ọha ọnụ bịara nkiri ịnwe ọnụ ọkwara ihe ọjọọ a na-eme ka gọvanọ Oshimba ma na-eme n'ihe a na steeti ya na-achị mana ọ bụ na ọ bụ ihe dịkarị ọnụ bịa tabụ oke ụbọchị na Akegbe Honorable Elu Abụchi ana ya onye na-anọchite Kano West na House of Assembly Enugu steeti oge ezunoyibo kpọpụtara n'ụwa afọ ahịa ọzọ si nkọdọ uwe ezunke obodo na ụmụ okorobịa ọzọ agba ogboko agụbakwa anaghị adị na adị ọzọ mana na-ebubu isi mere ka dakwatara His Royal Highness Igwe grade ihe gbasara omenala ihe gbasara mmanwụ anyị ọ na-adị ya mma ka a na-eme ka ewere nke ejiwa agbakọbata adị m na ahụ m onye na-echiriri ibe iche ụjọ ihe a bụ ego ime mmadụ n'ibe adịwa n'ụlọ ndị nyere aka kpọkọta mana isi sepụchi Honorable Elu Abụchi ana ya nwaanyị na-ekpere ekpere ụwa dịka ya bịakwara anyị ọzọ Chineke ihe na-anya ọzọ ndị dịka na ọga na-enye n'ebe ụmụaka nọ ihe na ihe Elu Abụchi ana ya ga-ejewo nke mbụ House of Assembly jiri nke abụọ mgbe ikpoba na nke atọ na ojikọ ya ọkwa anyị nụkọba na ebe o jebukwerewa n'Enugu ọ ga-eyikwa Abuja n'ọdụ ka ọhụ anyị na-agọrọ gburugburu ọkụ na-anọgọrọ gburugburu ọhọbụchi na uchie ya echichi ya ọhụ na anyị gụchara ka ọ nọ gburugburu na a na-eche ndị bekee ndị mmadụ na-achị amụhị ahụ ka nnekwe mmadụ a na-ekiri ihe nnekwe ya mana gburugburu eme ha mmadụ shiba nnekwe ya gburugburu yi onwe ya where are you kedu onye agha nọ ka enye gị ihe mere ihe ọ dị nke gọọmenti ya ga-eriba ọnụmọgụ Elu Abụchi ana anyị gụchara gburugburu n'ihe a na ọkụ na-anọ ebe a nọ ya ọkụ chie ya echichi mere ọkụ anyị gụchara na ọrụ buru n'Enugu na ọ na-eyikwa Abuja na oyi nna Abuja wee jisikwa ike mgbe prezidenti ga-eribe akụkụ anyị oyikwere ebe ya mekwere Naijiria gburugburu ka o ji emere Enugu steeti Lawrence Ifeanyi Ugwuanyi will join us. Yes, sir. All the timbers and caliber that came to witness the 2019 edition of Akegbe Cultural Fiesta. You can see the Federated Okanga coming to take their
That is our Kanga to Mera Kebo Kukwese. Eyi, Mbobi News. IG akụkọta obodo abịakwa n'ebe a na obi aghịrị na udo ya ọbụla because na ọ bụgoro ihe dụwara since kemgbe ọ bụ ya anyị ji jụọ mere bụ na ị na-anya ọ bụ ezi ọ bụ nene na anyị eme ihe omenala anyị dịka mana inekwe ya anyị ga-ahụ na anyị ga-ahụ na etinyewego ihe ndị oyibo na-adọta dịka ụmụaka a na-amụ kịta ọzọ obodo na ga-abazikwa na na-eme ma na-ekwetere egwu na-ata mana mmadụ ga na-abụ ka a ga-eji mee ya akpọta some of these artists ịmakonu adekwe nwere ike bido ya na-efu ịghọtago ihe gbasara egwu other things, all those things. We can add those things as figures. So yeah, I'm going to do man the flavor. Make a concert. Make a concert. They will remember the main cultural thing. Oh God, very good. You understand? Because you know, I get a huna. They say change is constant. This program by 12. If you come by 12, you get flavor. Perform, concert, Honor Boy, all those people. They won't get more turnout, even from other places. You got people that are interested, and then they're interested in the English part. They will be forced to get it. So I believe they everywhere like that. Oh God. You want to get it one time. The governor is right now on the arena. So the young and the baby and one in Beba and Akitab. No more Kabai Mata, yes, every reason for you to give respect to Ndoke. And Ndoke and a question respect to Ndomaka. You know where I can see a man now. Over can have the hand now. You got who governor of the every year governor Nambia, Nibian or I. Last year, Object, where did the one minister will be back that day. So Niketata. You got who will every year, and I know where you're one at Tinime, and you're one at Tinime about a copy of what I call survivor. Each make sure Nayan sitting arena. The arrangement of the matter that feel the man in medicine, they cannot teach, not the oddly. So they made all and the husband that they walk in on a clear name, the way Kaka Koreaco. So every year, and it will be your own the committee na TNB. Here, no market in each community moved Madnab, Bundana, Makia, and we push in the culture and always okay, get second of a man. And in the good area, what I say, represented by every office of the government. I have SSA on petroleum. They want to also the anime. So the governor, every governor check the IPI in such a position. Because the governor regard that I want to acquire you, and I can acquire you. And in which I get good stand and come, you make sure that vote I in the count, and then I put every governor to vote I in mass. Make sure I in the PDP all around. I put a vote. Your education governor. Now, you for the government, you need to expect to perform well. Please go share and die in our and they wasn't one night working in representing Can West and Can East State House of Assembly, Bilo Channel, both on this sequence, both as for this program. Yes, long one, what an acquiring okay. One acquiring in the sense that one acquiring what I'm okay. So that since all the honor in the house.
onwenubeghị sọ ọkpụrụ ugbu anyị na ọkpụrụbeghị ugwu ndị Nkanu West ọ bụ ebe ndị Nkanu West ji na-eche ya chidata na ọ ga-aka mma ka o jekwu eje represent anyị for the third time and I believe by the grace of God na ọ ga-anọkwa na House of Assembly come 2019 na bụ February na-abịa anyị ga-akpakwara ya dọnyekwe n'oche ka anyị ji wee dọnye anyị akpakwara gọvanọ dọnyekwe n'oche kpara nnọlịbụ na dọnye n'oche o jewe represent anyị na Abuja anyị akpakwa Chimara Oke nna m ya na dọnye n'oche so ihe niile ga-ejere anyị ụta ha ji line up na PDP anyị ga-eme sure by the grace of God na anyị dọnyechere ha ncha niile n'oche n'aha Jizọs. Ekpere m n'isi ụmụ Akegbe bụ na Chineke nna bụ onye mere ka anyị hụ 2019 na ọ ga-enyekwara anyị aka na-edukwa anyị mekwe ka anyị hụ the end of the 2019 anyị nwekwa ike na nke ka nke bụ ime ka ụmụ Akegbe kwuo ụwa ha na ebe ọbụla onye anọ na ka anyị ncha niile nwee ike ịdị na-echeta ụwa anyị na-akwụ ụwa anyị n'anya ka ọ kpazie ụmụ Akegbe uche ka anyị ncha ka ha na-eme ezigbo omume maka na ihe eji mara ndị be anyị bụ ndị na-eme ezigbo omume amaghị anyị na-ego so na ekpere anyị bụ na nwaba anyị ọbụla mkpọrọ onwe ya Akegbe ka Chineke ga na-agbachiri ya ọ na-esoro mkpọrọ nna ya ha so na ezigbo omume bụ ihe na-edu mmadụ n'iche ajọ omume were ọ na-abụ ekpere m afọ m bụ Chief Honorable Stephen Aniagụ. The executive governor of our this great state. Abiko Aina Nabatandi and Governor Sobia, before now have already acknowledged protocols. So I culture and diversification. Because Aina Tuzia, yes, His Excellency, Honorable Uwezoke Obodo. Na-echere gọvanọ ya ọjị maka ọjị bụ ihe eji anabata onye ọbịa Excellency sa ka ọjị aha bụ votu anyị ha 100% all through yes maka na ha erichi na ebe a Orengo nọkwa ebe a your majesty is also here anyị ga-eme woya yes. Biko gburugburu ọ bụ ọdọbụ mbụ ị ga-agba Akegbe Ugwueze ebe ọdọbụ mbụ ị ga-agba ọkara ọnụ nsọ anyị gbaba ezo nkịta agụba na izo nka ka iji bịa mana ihe adịghị arịọ Chineke ibe edebe Akegbe Ugwueze chivugoro ụzọ ka erighị ajị chivugoro ụzọ ka erighị ajị ebe onye nọkwa gị n'ihu ihe kere ibe ekweghị n'okọta ajị ọ nọkwa gị n'ajị ihe kere ibe ekweghị n'ihu chivugoro ụzọ ka erighị ajị ana ọkara ụzọ ọsọ ogodo ọsọ awụwa ana Akegbe Ugwueze ana obe gị na ama echi ana ebe obi oke ọwụwa ana ome Igbo ana okpere ngwu agụ ana amaghị na ji ụkwụ ụja Chineke ezebinigwe ọgede na akpụ mbe na ala ejere mụtara dịbire ka ere awa eghachimụtawa na ezebe ihe eri ya kabụ ihe ndị ga-eji obu oyi ịtachiri ihe bụwere tọ ụgwọ akọnakata ewetewe achịkọtakwa ajawa ọwabikoto nke eretekwere gọ nke na-erete jere ka gụọ owo ma ọbọdịjiri ihe na-agụ owe kọwa okonike mekara ekene ihe n'afọ ọkpara uche sokwuso na-ekwuchitere anyị. Yes. Because yes. Excellency, sir, you hear him vividly. Motion to choose Beruso. The choose Beruso na iso vinaji. Ana wa chela iti pili. Mani no. Half of our people. No. Christmas. Because you can see that the security personnel are on duty. Because I want to come across here back. Your Excellency,
achọrọ m jiri gaa kelee gị na ndị Akegbe anyị chọrọ gị nnọọ ọ bụghị bụ ịnọ anyị na-aga na mma tupu ị bụrụ gọvanọ anyị na-adịkwa na mma ka ị bụrụ gọvanọ achọrọ ga-adịrị gị mma aga ọrụ ọhụụ Akegbe chịrị m chi iwe nke nwaanyị wee ma ugboro ise anyị na-eme ihe ya na-abịa nọnyere anyị Akegbe chịrị m chi iwe enweghị nwoke nọ n'Abụja na ya gị ndị mechekwara Akegbe na-echere Akegbe chiri m agbawa Akegbe aka ndị Abụja na ya gara akpọ na House of Assembly anyị ga-achịkwa ihe na ebe ọ bụ niile enwere anyị ihe na-achọ na nwata ndị nwere okenye mechekwa nwere nwata anyị chọrọ anyị ga-akwado kwara ndị otu niile Akegbe nwere otu na-abụọ n'ebe PDP anyị chiri gara ahụwa aka akwado anyị ọzọ ndị ire gị na ya na-ayị ma nnọle na ji nna m bụ onye nke anyị ndị Abụja anaghị bụ onye nke anyị Chimara oke nna m bụ onye nke anyị ibu na onye nke anyị anyị ji ije narụwa ọfọchukwu egwu ọ bụ onye nke anyị nwa na ọka na anụ anyị chiri biko n'ihi na ndị anyị na-ewepụta ọ bụ ndị anyị chọrọ ebe ọ bụ na iwepụta ndị anyị chọrọ anyị ga-eyi unu vootu n'ihi na nkwado anyị n'aha Jizọs Kraịst were ewe anyị Appearance again of the great ancient Deni masquerade of Akegbe on the ground. Yes. All the national leader, all my also member. Now that one. Let's record it. I know that one.
ihe nwere ikwu n'ime ya bụ na ụta achị eme na wadụkwa mma mana enwere sọ ihe ọ bụla ihe ọ sọpụziri adụ n'ime ihe ga na-emekwu ka dị tin na-etukwe dịka ndị mmadụ a na-akpọitekwe mmụọ ndị mmadụ like imekwe cultural dansa igba egwu ụmụ nwaanyị a na-agba egwu ewechekwe ma mgbe ụmụ nwaanyị tara adịcha ya obi a na-atọrịkọrịkwa ebe ọ bụ na onye nọkwa ọ na-agbata maka ya arụ m ga-atụ na ebu na chi emewe ndị ada ka ndị ada soro n'ihe nwa ngara eme bikos ndị ada soro na ya amakwa na ndị ada ọma maara omenala ọfụma na afọ na afọ atara so na ebọt ka ndị ada sorokwa na-eme omenala ọ na-aga shọ Association of Nigeria, Enugu State Chapter, ihe nwere ike ikwu na emewekwa ọzọ shiti aka na ụmụ nwaanyị kọcha abụ ọzọ ewekwere ihe anyị bụ ụmụ nwaanyị nwere ike ime ọ na-emekwa ndị mmadụ obi I'm
Culture our life, culture our heritage. As the vision of this great cultural display is to bring about continual peace, harmony and unity among the people. Culture never dies, is our pride.